Chugu dugu dugu, yum yum yum. Chugu dugu dugu, yum yum yum. Chugu dugu, yum yum yum. Chugu dugu dugu, yum yum yum. Chugum puja, janti jamtija, janti gurikija, janti jantija, janti jintija, janti gurikija. Imondia manjebono anya uchelo zo na isi mbido TV ebe ihe niile dị mmasị abịara gị. Aha m bụ Maazị Ikeije Stanley Chizaram. Ikpọ m onye mmemme onye mmekasị nke aha agaghị esere mụ na gị. I nwere ike kpọkwa mmadụ PLC maọbụ aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Nye aka nji na-emere gị chukwuchukwuchukwu yom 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 maka gịnị na ha bụ m nnọọ aka na-achịpụta nkwa niile ị chọrọ, nkwa ka Igbo, nkwa melete, nkwa sakramento, nkwa ka nkwa. Ihe niile bụ nkwa nwanne eme gịnị na-achịpụtara gị ya mburu ya pụta otu a na-ayọrọ gị ya gịnị na-eme ọ na-aga n'ihu. Ọ ka bụkwa na isi mbido TV n'ihe omume anyị bụ nke chọrọ oge anyị ji na-eme gịnị, oge anyị ji na-emete gị mma. Ana m ekele gị, kelekwa gị, kelezikwa gị ma kelezikwa gị ọzọkwa ka isi wee na-anọnyere anyị maka na ịma na ọ bụrụ na ị nọghị ebe ahụ anyị bakwara n'ebe ime gịnị maka na anọ m ebe a n'ihi na ị nọ ebe ahụ. Gị onwe gị ya gaziere gị, ọ ga-adịrị gị mma n'Eke, ọ ga-adịrị gị mma na Nkwọ, ọ ga-adịrị gị mma n'Afọ, ọ ga-adịrị gị mma n'Orie. Nke ọ bụla ị na-eme Chukwu ga na-akwado, ọ na-eme gịnị, ọ na-aga n'anya ya. Ngwa ka m tụpenye gị azụ na-esi m oru. Ọ bụrụ na nke a abụghị mbụ ị na-esonyere anyị n'ihe mmemme a, ana m asị gị ya gaziere gị. Ọ bụ oge anyị na-eji na-eme gịnị, ọ bụ oge anyị na-eji na-ezipụ ozi ekele. O nwere onye ahụ dị gị n'obi ị chọrọ ikele, o nwere onye ahụ ihe ya na-amasị gị ị chọrọ isi ya echefubekwa m go aka m na-echeta gị, maọbụ onye na-eme mmemme ncheta ọmụmụ, ịkụpụ nwa, ụlọ ụka, ịgbapụ ụlọ, ihe ọbụla bụ mmemme, maọbụ onye na-echeta mmemme ncheta afọ, ịghọtara izibatara anyị aha ya. O nwekwa egwu dị gị mma ị chọrọ ka anyị kụpụrụ onye ahụ, maọbụ ka anyị onwe anyị tipụkwara gị ebe a, ị ga-ezibatara anyị ozi dịka anyị na-aga n'ihu, anyị wee mee gịnị, anyị wee kụpụ ya bụ egwu. Echefukwala na otu ị nwere ike isi mee nke a bụ gịnị, ị ga-aga gbara ọsọ were ije mee gịnị, gaa n'igwe mkparịta ụka soshal midia jụọ anyị na @isimbido TV ma Facebook o, ma Instagram o, ma YouTube o, Twitter. Ị ga-ahụ anyị ebe ahụ, izibatara anyị gịnị, izibatara anyị ozi ekele. Ọzọ dịkwa ka ibe ya bụ na gịnị, anyị na-enwe ọkpụrụkpụ isiokwu dị mma, isiokwu gbara ọkpụrụkpụ nke ga-akụziri gị ihe, nke ị ga-amụta ihe, nke ga-eme ị nwee ntụgharị uche banyere ụdị ọnọdụ dị iche iche. Ọkụghọtara, anyị na-eji ya na-abịakwa n'ihe omume a, anyị na gị wee nọrịa mgbe anyị na gị wee kọrịa. Ịghọtara ihe m na-agwa gị, enwe m na-asị gị otu isi wee na-esonyere anyị, Chukwu ga na-esonyere gị, ihe ọbụla ị na-eme ga-aga nke ọma. Tupu anyị aga n'ihu, n'ihi na ụbọchị taa anyị jikwa isiokwu gbara ọkpụrụkpụ wee bịa. Tupu anyị eleba ya bụ isiokwu anya n'ụbọchị taa, aga m eji ọsọ, aga m eji ije wee mee gịnị, gaa chọta nnọọ ọmalịcha egwu ga-adị gị mma ka mụ na gị mee yọm yọm yọm. Ịma na ọ na-eme ebuli ala azụ ya bịa ọgụ. Aga m eme gịnị, aga m eji nwayọọ ka m baa chọta egwu dị mma wee kụpụrụ gị egwu. Ọ bụrụ na anyị yọrụsịa ya bụ egwu, tie galigali, tie galigali, zọọ galigali, zọgharịa obegharịa ahụ, tichie ya gbam, anyị eme gịnị, anyị aga n'ihu. Enwe m na-asị gị agakwala ebe ọbụla. Igbo ndị ọma, anyị alọghachikwala ọzọ na isi mbido TV n'ọmalịcha ihe omume anyị bụ nke chọrọ. Aha m ka bụkwa Maazị Ikeije Stanley Chizaram. Ebe a ka anyị bịara nnọọ na-ebegharị ahụ. Ị hụrụ ka m si wee sọrọ galagali, sọrọ galigali, sọrọ galigali. Anyị akụpụrụla gị ọmalịcha egwu ahụ dị gị mma, eji m aka na ka m onwe m nọkwa ebe a na-asọ galigali, na-eti ọkpa n'ala, na-agbawa ya sawam sawam sawam. Ịnọkwa ebe ahụ na-eme gịnị, na-enweta onwe gị. Ekelela m gị ka isi wee na-esonyere anyị. Tupu anyị aga ya bụ ezumike wee zọrie egwu ahụ, agwara m gị na o nwere nnọọ ọkpụrụkpụ isiokwu nke anyị ji wee bịa n'ụbọchị taa. Esi ngwa gị m kọpụrụ gị, nkọrọ gị nkwa n'ihu akwụkwọ ngwa ka m taa ọkwa wee ji ara gị eze. Isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa, maọbụ ihe nke anyị ga-eleba anya n'ụbọchị taa bụ ihe banyere ileta ndị okenye n'ala Igbo. Ileta ndị okenye n'ala Igbo maka gịnị? Maka na Igbo si na ugwu bụ nkwanye, nwaanyị eme gịnị, nwaanyị amụta ibe ya. Ya bụ onye amụtara ọ mụtakwa ibe ya. Mana ịmanụ ka a na-amụta nwa,
ka a na-azụkwa nwa ka gịnị ka mmadụ na-agbagota na-agbagota n'afọ n'ihi na ka onye na-agbagota n'afọ ya ka gịnị na-eme ka a ga-asị na onye ahụ na-eme gịnị ka ọ na-aka nka ịmanụ ọ dị mkpa na a na-eleta ndị agadi nwa a na-ekwu o nwere ike bụrụ nne gị o nwere ike bụrụ nna gị o nwere ike bụrụ nwanne nne gị maọbụ nwanne nna gị maọbụ onye ahụ afọ ya na-agbagotele n'ezinụlọ unu maọbụkwanụ n'obodo unu. Mana n'ụbọchị taa anyị ga-aka eleba anya ka o si wee metụta ilekọta ndị nne na nna ndị nke kagoro nka maọbụ ndị nke na-aka nka ka ọ bụla o si wee dị, n'ihi na dịka m si wee kwuo na mbụ na ọ na-eme gịnị na ọ na-eme mmadụ toruo ogo ịlụ nwaanyị wee mee gịnị wee jee hụ ọmalịcha nwaada dị ya mma wee lụchaa ya bụ nwaanyị. Ha abụọ wee mee gịnị ha abụọ wee biri dịka di na nwunye. Ka ụbọchị na-aga eme gịnị amụta nwa. O nwere ike ọ bụrụ ofu nwoke maọbụ ofu nwaanyị maọbụ ụmụ nwoke abụọ maọbụ ụmụ nwaanyị abụọ. Ole ọbụla Chineke ji wee mee gịnị Chineke ji wee gọzie ha wee bidozie a na-azụ ụmụ a na-achọ ihe a ga-eji wee zụlite ụmụaka, a na-achọ ihe ụmụaka ga-eri, a na-achọ ka a ga-esi wee mee gịnị wee ziga ha n'ụlọ akwụkwọ nakwa ụmụ ihe ndị ọzọ. Ndị nne na nna na-agbalị. Ị bụrụ onye nne maọbụ onye nna onye na-ekiri m, ana m asị ị na-agbalị ihe niile ị na-eme iji wee hụ na ezinụlọ gị na-aga nke ọma. Ana m asị na Chukwu ga-agọzi gị mmaji kwuru mmaji, n'ihi na ọ dịkwa mfe ma ọlị, n'ihi na ọ bụrụ na agbakọwa ego eji na-eme gịnị eji na-eleta ezinụlọ nwanne o nwekwara ike iji ya emepụta nnukwu ihe. Ya bụ na ndị nne na nna unu na-agbalị. Ọ dịghị mfe mmadụ ịzụ ụmụaka ya. Ịma na ka o si wee dị ihe jikwa na-eme ihe a ọkachasị n'ala Igbo. Otu n'ime ihe nwoke ji alụ nwaanyị maọbụ nwaanyị ji alụ di ọkwa ka ọ mụta nwa, azụsịkwa ya bụ nwa. Mgbe mmadụ bịara mee okenye maọbụ agadi gị na-emezie ụmụ ya ahụ abịaghachikwa wee mee gịnị wee gosi nne ha maọbụ nna ha maọbụ nne na nna ha ịhụnanya na site n'ilete ha anya. N'ihi na ọ bụrụ na mmadụ kazie nka o nweghịzi ka ọ ga-esi wee mee gịnị ọ bụghịzi ihe ndị ahụ ọ dịbu mbụ eme ka ọ ga na-emenwu n'ihi na afọ agbagotele. O nwere ndị na-aka nka otu ọrịa maọbụ nke ọzọ abatazie ọbịa mezie ha agaghị na-emecha otu ihe maọbụ nke ọzọ. Ọnọdụ ahụ ọ bụ ọnọdụ ụmụaka kwesịrị iji na-eme gịnị kwesịrị ị na-eleru anya ụlọ wee hapụ ichepụ anya n'ezi, n'ihi na onye nwere agadi n'ụlọ ọ dị ka nne maọbụ nna nwere gịnị nwere nwatakịrị n'ụlọ, n'ihi na ọkụkọ chi ụmụ anaghị eme gịnị anaghị aga ebe tere aka ọkwa ime ọ na-aga ụlọ. Ya bụ na ọ bụrụ na ị nwere nne maọbụ nna onye gbagotaranụ onye ruru ihe dịka afọ 70 maọbụ afọ 60 maọbụ afọ 80 ole ọbụla ga ọ bụ maọbụ ọ bụrụgodị na ọ kabeghị nka otu ahụ, mana ọ bụrụ na azụọla gị ga-eto si na be nne gị maọbụ be nna gị pụọ birizie nke gị na-arụrụ onwe gị ọrụ na-eme ọfụma. Ị na-emedo ọfụma ma ị naghị eme ọfụma. Ọ dịghị mma chaa ime gịnị ichefu nne maọbụ nna gị maọbụ onye ahụ zụrụ gị. Ọ bụ ya ka anyị na-eleba anya n'abalị n'ihe mkparịta ụka anyị taa. Anyị na-eleba anya sị na ọ dị mkpa nne na nna ị na-elezi ha anya ka na-elezi ha anya nke ọma. Dịka m si wee na-ekwu abịa n'ala Igbo o nwere ụzọ dị iche iche ụmụaka maọbụ ụmụ anyị si eleta ndị nne na nna ha anya. Nke mbụ m ga-etinye ọnụ na ya bụ gịnị bụ ndị ada. Ịma na ndị ada nwere ọnụ n'ala Igbo. Otu ọbụla isi hụ ha enwere ndị a na-akpọ ndị ada, ya bụ nwa nwaanyị mbụ amụtara na gịnị amụtara n'ezinụlọ ọbụla. Abịa n'ala Igbo a na-enwe otu a na-akpọ otu ụmụada. Ọ bụ nzukọ jikọrọ ndị niile bụ ada n'obodo ha. Ọ bụrụgodị na alụọ gị na mba
ị ga-anọkwa n'otu ụmụada na ebe ahụ amụrụ gị. Ịma na ụmụada pụta wee kwuo okwu si na ihe a bụ otu a ka ọ ga-adị, otu a ka ọ na-adị o, maka na anaghị eji ụmụada eme gịnị, ụmụada egwu egwu. Otu ọbụla o si dị, n'ala Igbo ụmụada bụ ndị na-eme gịnị, bụ ndị na-aka eletakarị nne maọbụ nna ha maọbụ ha abụọ, n'ihi na otu esi zụọ ndị ada, n'ala Igbo a na-azụ ndị ada, zụọ ha, zụpụta ha, ha dịka nne, osota nne, nke bụ na agụpụ nne maọbụ achọọ nne ahụ gị, ọ bụ ada na-anọchi anya nne. Ọkwa ịghọtara? Ada a na-azụ ya, zụzie ya ọfụma, ọ mara ka ọ ga-esi mee gịnị, na-elekọta ụmụnne ya anya, makwara ka ọ ga-esi na-eme ihe ruru ya n'ezinụlọ, n'ihi na o nwere oke na ọlụ pụrụ iche nke ndị ada na-arụ n'ezinụlọ. Gịnị ka m na-ekwu? Abịa na ileta nne na nna anya n'ezinụlọ ọbụla, ọ na-adị ka ọ bụ ndị ada bụ ndị na-eme gịnị, na-abụ isi sekpu ntị n'ileta ndị nne na nna. O nwere ike ọ bụrụ na alụọla ha n'ebe tere aka, o nwere ike ọ bụrụ na ha nọ n'obodo mepere emepe, ọ bụrụ na nne ha kaa nka maọbụ nna ha kaa nka, ọ na kwamgbe gịnị na-eme? Ada nwere ike na-eme gịnị? Izite ego. Ozite ego, ọ sị, mama, ana m etinyere gị ego ole dị otu ahụ, ji ya na-eme gịnị, ji ya na-elekọta onwe gị anya. Papa, ana m etinyere gị ego ole dị otu a na akaụntụ, ji ya na-eme gịnị, ji ya na-elekọta onwe gị anya. Ọ bụrụ na ile anya ịhụ obi na-atọ ndị nne na nna ahụ ụtọ, ala anya sị, na ada nwaanyị zitakwara m ego, ada nwaanyị zitara m ego ole dị otu a, ọ sị m were ya na-eme gịnị, na-eledo onwe m anya. Ị na-ahụ ha, a na-eleta onwe ha anya, ndụ ha na-eme gịnị, ndụ ha a na-agbatikwu. Ọkwa ịghọtara ihe m na-agwa gị? N'aka nke ọzọ, o nwekwa ndị bụ ọkpara maọbụ diọkpara n'ezinụlọ ọbụla. Diọkpara dịka ọ dịka osota nna, n'ihi na diọkpara nwekwara gịnị, ha nwekwara ọrụ pụrụ iche ha na-arụ n'ime ezinụlọ. O nwekwara ike ọ bụrụ na diọkpara bụ onye na-agbalị na-eme gịnị, na-eleta nne na nna ya, onye nke kagoro nka. Ịghọtara ihe m na-agwa gị? Ekwuola m na ndị ada bụ gịnị, bụ ndị na-aka emekarị nke a, mana ọ pụtaghị na enweghị onye ọzọ n'ime ezinụlọ nwekwara ike ileta nne na nna ya anya. Ya bụ ihe m na-ekwu na bụ, ọ bụrụ na nne mụrụ unu 5 maọbụ mụọ unu 7 maọbụ mụọ unu 4 maọbụ 3 maọbụ 2, ọ bụghị ihe a ga-ahapụrụ gịnị, ọ bụghị ihe a ga-ahapụrụ naanị otu onye. Nke ahụ bụ otu ụzọ esi na-eme gịnị, esi na-eleta ndị okenye n'ala Igbo. Ya bụ ihe merenụ ndị Igbo ji wee kwuo okwu si na ọ na-abụ azụcha nwa eme gịnị, nwa lọghachitazie bịa zụgharịa nne ha. Ịghọtara ihe m na-agwa gị? Ọ bụrụ na anyị gbatikwuo ya bụ okwu, ị ga-ahụ na o nwere ka o si eme ụfọdụ ndị ada maọbụ nwa mmadụ. Ọ bụrụ na ọ nọ n'obodo mepere emepe, ọ bịa n'ụlọ bịa mee gịnị, bịa kpọrọ nne ya maọbụ nna ya. Mana nke ndị nna ahụ ka ndị sịgodi ya ofu akụkụ, maka anyị ga-eleba ya anya. Ọ kpọrọ nne maọbụ nna ya wee mee gịnị, wee gbagota n'obodo mepere emepe, wee na-elekọta ya anya. Ọ bụrụ na isi waa ya, amara ụdị ọgwụ a ga-egotere ya. Ọ bụrụ na ihe ọbụla gụrụ ya, amara ụdị ihe a ga-eme gịnị, a ga-egotere ya. Ị na-ahụ ya, obi na-atọ nne maọbụ nna ahụ ụtọ, ndụ ya na-eme gịnị, ndụ ya a na-agbatikwu. Igbo ndị ọma, anyị ka nọkwa na Isi Mbido TV na ihe omume anyị bụ nke ị chọrọ. Ka ọ dị ugbu a, aga m eji ọsọ ka m gaa ṅụrụtụ obere mmiri. Ọ bụrụ na ṅụcha ya bụ mmiri wee lọghachi azụ, anyị aga n'ihu. Enwe m sị gị, agakwala ebe ọbụla. Igbo ndị ọma, anyị alọghachikwala ọzọ na Isi Mbido TV. Nke a bụ ihe omume anyị bụ nke ị chọrọ. Echefukwala na ị nwere ike izibatara anyị ozi ekele, ụfọma nakwa ekpere ahụ na-eme gịnị, ị na-agọrọ onye ahụ dị gị n'obi. Anyị ga-eme gịnị, anyị ga-anọ ebe a wee na-ezipụ ya bụ ozi ekele. Aha m ka bụkwa Maazị Ikeije Stanley Chizaram, aka na-achọpụta nkwa nke mbụ n'Afrịka. Ịkpọ mmadụ PLC, ọ gaghị esere mụ na gị. Tupu anyị aga ya bụ ezumike, agwara m gị sio na ka ọ dị n'ala Igbo, anyị nwere ka anyị si na-eme gịnị, na-eleta ndị okenye anyị. Ya bụ isiokwu anyị na-atụle, kedu ụzọ dị iche iche esi na-eleta ndị okenye n'ala Igbo. Ekwuola m sị na ọ bụ ụmụ
na-adị na-eme gịnị na-eleta ndị mụrụ ha n'ihi na azụcha nne na nna azụcha ụmụ ha eme gịnị abịa zụzie ha. Tupu anyị aga ezumike ekwuru m sị na ndị nne na ndị nna ụfọdụ oge ụmụ ha na-eme gịnị ụmụ ha na-abịa akpọrọ ha bịa n'obodo mepere emepe. M wee sị na m ga-edosegodi nke gbasara ndị nna otu akụkụ maka na ndị nna o nwere nnọọ ka omume ha si wee mee gịnị ka omume ha si wee dị. Ọ bụghị ndị nna niile ka ọ na-ekwe omume ịhapụ ụlọ ha o nwere ike bụrụ ụlọ ahụ ha rụrụ wee sị na ha na-achọ ịga soro ụmụ ha ka ha na-elekọta ha anya. Mba, ọ bụghị ndị nna niile ga-emeli nke ahụ, mana ndị nne ọkachasị ndị ahụ di ha nwugoro ụmụ ha nwere ike ime gịnị ụmụ ha nwere ike ịkpọrọ ha gaa obodo mepere emepe wee nọ ebe ahụ na-eme gịnị na-elekọta ha anya ebe ọ dị ukwuu. Ụzọ ọzọ a na-esikwa na-eme gịnị na-elekọta ndị okenye n'ala Igbo bụ ka ọ dị ugbu a ịma na ndị mmadụ anya emepeela onye ọbụla. Ụfọdụ si na 21st century n'ihi na o nwere ndị ụmụ ha na-arụ ọrụ ha anaghị enye ha ohere, ọrụ ha anaghị enye ha efe ma ọlị ịgaruo ụlọ. Gịnị ka ha ga-eme? Akpọta onye enyemaka wee dosere nne maọbụ nna ha maọbụ nne na nna ka onye ahụ na-elekọta nne na nna ha. Ha na-eme gịnị? Ha na-akwụ onye ahụ ụgwọ. Nke ahụ bụkwa ụzọ ọzọ esi na-elekọta ndị okenye. Ya bụ onye ahụ na-elekọta ya bụ nne maọbụ nna a ga na-akwụ ya ụgwọ. O nwere ike ọ bụrụ kwa ọnwa, o nwere ike a ga-akpa ya akpa, amara ka a ga-esi wee mee gịnị ka a ga-esi wee na-elekọta nne na nna onye dị otu ahụ anya nke ọma. Mana ka o sila dị enwekwara ụmụ uru na ọghọm nke dị na ụzọ ahụ, isi ụzọ ahụ na-eme gịnị na-elekọta ndị nne na nna. Ụzọ ọzọ tupu nleba anya n'uru na ọghọm dị na ịkpọtara nne gị maọbụ nna gị onye enyemaka si ya na-elekọtara gị nne gị anya, ọ ga-adị m mma ka ntinyetụkwu ọnụ n'ụzọ ọzọ a na-esi eme gịnị a na-esi elekọta nne na nna. Nke ahụ bụ ụzọ ụmụaka ga-esi wee mee gịnị wee tụkọta ego. O nwere ike ọ bụrụ kwa ọnwa, ọ bụrụ ndị na-eri gịnị ndị na-eri ụgwọ ọnwa asị oke ọ bụrụ na ọnwa gwụ a ga-eweta ego ole dị otu a. Uche ị ga-eweta 5,500, Amadi ị ga-eweta 5,500, ma onwe m eweta 5,500. Anyị tikọọ ya ọnụ, anyị mee gịnị anyị ji ya na-elekọta nne anyị. Ịbarazie na ọkpụ ụmụ niile ndị a mụrụ n'ezinụlọ ahụ na-eme gịnị na-elekọta nne ha. Ya bụra ịhụrụ na ya bụ ihe m na-ekwu bụrụ gịnị ọ bụ ihe dị mkpa n'ihi na ịma abịa n'ala Igbo maọbụkwa n'ala anyị bụ Naịjirịa maọbụkwa na mpaghara Afrịka, o nweghị onye ga-asị na ọ bụ ihe a bụ ihe ọka nka gị na-eme oji ya na-eleta onwe ya anya. Ọ bụ eziokwu na ụfọdụ mmadụ ndị mepere anya oge mbụ nwere ụmụ ihe ole na ole ha megoro bụ nke na-ewetara ha ego ha ga-eji wee mee gịnị na-elekọta onwe ha. Ihe m na-ekwu bụ na ụfọdụ ndị nne na nna na-edipendị maọbụ na-enwe nchekwube na ọ bụrụ na ha kaa nka ụmụ ha zụrụ ga-eme gịnị ga-alọghachi wee leta ha anya ma ha mee gịnị ma ha kaa nka. Ụfọdụ obodo ọkachasị na mba ndị ọcha ndị gọọmenti nwere ego mkpọnye aka ha na-eme gịnị ha na-enye citizen ya bụ ụmụafọ obodo ha ndị mere gịnị ndị gbagoterenụ. Mana ọ dịcha n'otu ahụ n'ala anyị ndị nke rụgoro ọrụ rụọ ọrụ rụchaa ọrụ gọọmenti ọrụ civil servant asị na a ga-akwụ ha penshọn. Ụfọdụ anaghị enwetazi penshọn nwa. Ya bụ ọ bụrụ na onye ahụ enweghị onye enyemaka maọbụ ihe ndị o wugoro dịka investment, ọ kweghọtara ihe na-agwa gị, nke nwere ike ị na-ewetara ya ego ọ ga-eji wee mee gịnị wee ledo onwe ya anya. Ịhụlanụ na onye ahụ ga-eme gịnị na onye ahụ ga-ata afụfụ ma o nweghị ụmụ. Mana ọ bụrụ na onye ahụ nwere ụmụ ndị ga-elekọta ya anya, ọ bụzi oke na ọrụ dịrị onye dịrị ụmụ ya ime gịnị ị na-elekọta ya anya. Dịka m si wee na-ekwu abịa n'ala Igbo ụfọdụ ndị nna anaghị ekwe ahapụ be ha n'ihi na ọ dị ha ka amamihe amam ka m ga-esi wee kwuo ya bụ okwu bụ ihe kpataranụ ndị nna anyị anaghị ekwe ahapụ be ha
wee gaa ebe ọzọ. Ịma na ụmụ nwoke ụfọdụ oge aka anyị na-anọ otu a asị gịnị ka ọ ga-emere m ya nye m ego ka m ji aka m ledo onwe m anya. Nwere dịka m si wee kwuo na mbụ uru nakwa gịnị nakwa ọghọm ndị dị na mmadụ ịkpọta onye enyemaka sị ngwa na-eledoro m nna m anya. Gịnị bụ uru ndị ahụ na-ekwu maka ya? O nweghị ihe karịrị ma ọ bụ na-eju nne mmadụ ma ọ bụ nna mmadụ afọ karịa na ọ na-anụ olu nwa ya ma ọ bụ na ahụ adịghị onye dị otu ahụ ọ bụrụ nwa ya na-elekọta ya anya. Ihe ahụ na-atọ ha ụtọ ebe ọ dị ukwuu. A na-ekwu asị ma ọ bụghị nwa m ma ọ bụghị nwa m ọ bụ ya bụ onye na-egotere m ọgwụ. Ọgwụ ahụ o gotere m ọ na-arụ ọrụ, ewepụ ọgwụ ahụ o gotere m ka mma m anwụọla. Ọkweghọtara, ọ na-atọ ndị nne na nna ụtọ nke ukwuu ịhụ na ụmụ ha nọ ha nso na-eme gịnị na-eleta ha anya ma ha kaa nka maọbụ na-ajụ ese ha maọbụ na-akpọ n'ekwentị. Ihe ndị ahụ na-enyekwa aka ime gịnị ịgbatịkwu ndụ ha. Mana ọ bụrụ na a kpọtara ha onye enyemaka, o nwere otu nke ahụ na-adị ha, ọ dịzie ha ka ọ bụ na ha zụchara ụmụ. Ụfọdụ nne na nna, ọ bụghị mmadụ niile ka m si wee na-ekwu, ụfọdụ na-adị ha ka ọ bụ na ha azụsigo ụmụ ha enwezigo efe ị na-eleta ha oge ha mere gịnị, oge ha mere agadi. Ya bụ otu ọghọm dị na mmadụ esi ngwa aga m na-akwụ gị ụgwọ ma gịnị na-eletere m nne m anya. Ọkweghọtara ihe m na-agwa gị? Dịka anyị na-aga n'ihu, ọ ka bụkwa na Isi Mbido TV ka anyị na-aga nọ. Aha m ka bụ Maazị Ikeije Stanley Chizaram. Ana ha nwa ahụ o nwere ozi ekele ndị na-abata, aga m aza ya bụ ozi ekele dịka anyị na-aga n'ihu. Mana tupu nza ya bụ ozi ekele ka ntụpịa okwu ọnụ, ihe anyị na-ekwu bụ maka ilekọta ndị nne na nna. Ọ na-adị mma gị nwa bụ nwata, gị nwa bụ onye nne gị maọbụ nna gị mere gịnị zugoro ọnwa gwụ, ị mara ego ole ị ga na-eme gịnị ị ga na-enye nne gị maọbụ nna gị ọ ga-eji wee na-eme gịnị na-enyere onwe ya aka. Ngọzi dị na nke ahụ n'ihi na akwụkwọ nsọ mere gịnị, akwụkwọ nsọ kwadoro ihe a m na-agwa gị. Akwụkwọ nsọ kwadoro ya n'ihi na e nwere ngọzi pụrụ iche na-esite n'obi nne na nna mmadụ na-agara nwa ya onye ọbụla na-eleta ya anya. Ngwa ka m tinye ọnụ na nke a. O nwere ike isi nne m anwụọla maọbụ nna m anwụọla, onye ka m ga-eletezi anya? Mba, ị ga-eleba anya n'ime obodo na ezinụlọ ebe ahụ ị nọ ka onye ka bụzi onye tọchara nọ, onye a ga-asị na ọ bụ onye enwere ike ọnwa gwụ ịchọkwa ego ole ị ga-enye ya. Ị na-eme gịnị? Ị na-ajụ ese ndị ụlọ, ị na-ajụ ese ndị okenye. Nke ahụ na-ebute ezigbo ngọzi. Ọ na-ebute nnọọ ezigbo ngọzi ka ndụ mmadụ. Biko biko, ana m arịọ gị dododo, echefukwala ndị okenye n'ala unu, echefukwala ndị okenye n'ebe ahụ ibi. Dịka m si wee na-agwa gị ihe a, nọrọ nnọọ nwayọọ wee tụlee o nwere onye ahụ ịma na ọ gbagotela n'afọ, o nwere onye ahụ ịma na o nwechara ka o si wee dịrị ya, onwe ka Chineke si wee gọzie gị. Echekwala mgbe ị nwetara ezigbo ego, echekwala mgbe ị butere ego mbute ị na-eleta onye ahụ anya. Ole ọbụla Chineke ji wee gọzie gị, ịgụrụkwa agụrụ, igote ihe si ya nna m ochie were nke a. Asị m ka ịghọtara ụmụ ihe ndị a na-enye ha obi ụtọ. Ha na-ekpere gị ekpere, ha na-ekpere gị ekpere. Esokwala na ndị na-echesi na ọ bụrụ na ego m ruo ụlọ ndị ha amụsụ mee gịnị bịa tawa m. N'ihi na o nwere ndị na-eme gịnị, o nwere ndị na-eche ụdị echiche ahụ. Asịkwa m na ndị amụsụ adịghị, mana Chineke ga-ekpuchita gị bụ onye na-ele m anya. Ihe ọjọọ agaghị eme gịnị, ihe ọjọọ agaghị abịadebe gị nso. Ewee m sị amen. Ka mma ọsịsọ wee nara ya bụ ozi, wee zipụ ozi ekele nke m ji n'aka ugbu a. Ozi ekele m ji n'aka nke mbụ na-agara Maazị Ụka Michael, onye na-ekele gị. Ọ bụ ọsị aha ya bụ Ifeanyị Isi Nguzo. Ọsị m were egwu ọbụla dị m mma kelee Ụka Michael na ọ bụ ezigbo ọyị ya. Ya gaziere gị, ya gaziere gị. Enwe m na-asị nke ọbụla ị na-eme Maazị Ụka Michael, ya dịrị gị na mma. Ọ bụ ọyị gị nwoke Isi Nguzo na-ekele gị.
ekele ọzọ njinaka ugbu a na-agara Ifeanyị Ike. Ifeanyị Ike Igbo onye na-ekele gị, asị gị kwuo onye na-ekele gị ga-ama mba. Ọ bụ Maazị Benjamin si m werekwa egwu ọbụla masịrị m were kelere ya Ifeanyị Ike. Ewe m na-asị Ifeanyị Ike na ị ga-anata nke a. Paul Ezeekwu bụ onye ọzọ na-ezibata ozi ekele. Ọ sị na ọ na-ekele m onwe m, Ikeije Stanley, na ndị niile na-arụ ọrụ n'isi mbido ka anyị si wee na-akwalite asụsụ nakwa omenala ndị Igbo. Ewe m na-asị ọ ga-adịrị gị mma Paul Ezeekwu, Chineke gọzie gị, nke ọbụla ị na-eme ga-adịrị gị mma. Igbo ndị ọma njem ọnụ, ekelela m unu maka isonyere anyị. Gị bụ onye ọma na-ekiri m, ana m asị gị daalụ ebe ọ dị ukwuu ka isi wee na-akwado anyị n'isi mbido TV, ka isi wee na-esonyere anyị oge ọbụla anyị na-ebe a. Ama m ma ọ bụrụ na ị nọghị ebe ahụ ma onwe m agaghị anọ ebe a, ewere m na-asị ka Chineke gaa n'ihu na-agọzi gị mmaji kwuru mmaji. Echefukwala na ị nwere ike isonyere anyị n'igwe mkparịta ụka soshal midia. Na Facebook ị ga-ahụ anyị na @isimbido TV, ma Instagram, ma YouTube, ma Twitter ị ga-ahụ anyị na @isimbido TV. Iwe sonyere anyị. O nwekwa ihe onyonyo ndị dị ebe ahụ, ị like aha, ị subscribe bụọ, ị na-esonyere anyị. Ewe m na-asị ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụla, o ji ngaji eri ya. Biko chetakwa onye ji aka dịka si wee na-ekwu, mee ihe ọma nye onye ahụ dị gị n'akụkụ. Maka gịnị? Maka na anaghị ama echi, n'ihi na gịnị? Echi dị ime. Aha m ka bụkwa Maazị Ikeije Stanley Chizaram. Echefukwala na ị nwere ike isonyere m n'igwe mkparịta ụka soshal midia. Na Facebook ị ga-ahụ m ebe ahụ na Ikeije Stanley Chizaram, nke ahụ bụ aha m na Facebook. Na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ikeije. Ụbọchị nta anyị ga-atụ n'Owere Nchi. Ya bụ egwu anyị gbafọrọ taa, anyị ga-agbapụcha ya ụbọchị ahụ Otigba ga-akwa nne ya. Ewe m na-asị unu ka emesịanụ.